ịnụwo nke bụ eziokwu? Gịnị bụ eziokwu? Ihe na-eme anyị si anyị n'aka. Nke a bụ nke bụ eziokwu. Ihe na-eme anyị si anyị n'aka, o si anyị n'aka, o si anyị n'aka. Ihe na-eme anyị si anyị n'aka, onye atala Chukwu ụta. Ihe na-eme anyị si anyị n'aka, o si anyị n'aka, o si anyị n'aka. Ihe na-eme anyị si anyị n'aka, onye atala Chukwu ụta. Nke bụ eziokwu bụ na ihe na-eme anyị si anyị n'aka. Chineke kere eluigwe n'ụwa, ihe niile zuo oke, bụ ihe dị mmadụ mkpa na ihe iriju afọ mmadụ. O wee gbuo mmadụ tinye na paradaịs ahụ, ọ dịghịkwa ihe kọrọ ya, wee ruo mgbe ajọ onye ahụ bụ agwọ mere ka ha si n'ụwa ọma ahụ pụọ wee banye n'ahụhụ. Dị ka ndị ajọ mmadụ n'etiti anyị taa mere ka anyị nọrọ n'ihe isi ike. Ihe na-eme anyị si anyị n'aka. Ọkwa ndị mmadụ na-abụsa na-ezusa ego dịrị anyị niile. Ọkwa ụmụnne anyị ka a na-enye ihe ruru anyị welata, ha eresi ya ndị mba ọzọ tinye ego n'akpa. Mmadụ na-anara gọọmenti ego imere anyị korota rụọ ụzọ aja gawa ebe ọ gajere. Unu ma na mmadụ bụ agalaba gbachie ụzọ na mba anyị na-agba n'ọkụ na mmiri na ọganihu ndị ọzọ n'obodo anyị ha. Ọkwa ndị mmadụ na-akpọ nzu na-eresi ibe ha n'ọnọdụ ọgwụ. Ọ bụ ajọ mmụọ na-abịa mụnye ahịa anyị ha ọkụ. Ọkwa mmadụ ibe anyị ka ọchịchị obi ha na mpụ ha wee gaziere ha. N'ụlọ ọrụ, ndị mmadụ na-eji ike nọgide ọganihu na mbuli elu ibe ha. Onye Igbo hụ nwanne ya ọjụ isu Igbo, o menyere ya aka. Ndị ọrụ nna m agụ ka o wee hụ ekenara ya ngarị. Ebee ka anyị na-achọdo ihe na-eme anyị? Eze nke igwe nyere iwu si ka anyị biri n'ịhụnanya, ụmụ mmadụ jụrụ ya were ịkpasi biri. Eze nke igwe nyere iwu si ka anyị biri n'ịhụnanya, ụmụ mmadụ jụrụ ya were ịkpasi biri. Ọ bụghị nzube Chineke na anyị ga-azụ iko garị abụọ otu naira. O si anyị n'aka. Na mbụ, nna anyị na nna anyị ha na-akwagide ọrụ ugbo, ma taa ụfọdụ okenye nọ n'ụlọ na-ahapụ ya pụta ama chọrọ ọrụ wọch nait na ibe flawa. Ụfọdụ na-enye nne na nna ha ahụ zuru oke iwu arụkwala ọrụ ugbo. Ịnụkwa mmepe agụụ ka ọ bụzi ụmụ okoro na-agba anyị ha. Ọ dị egwu. Onye ọbụla famin na ogologo trauza. Onye nwere ka ọrụ ugbo ma agụụ gụọ ya ọchọ garị. Ihe na-eri ka ihe na-arụ. Anyị jiri aka ndebe anyị. Anyị ga-eme na ji na garị ọda n'ala a. Ụmụnne m, ka ọ bụ na anyị kwere na Jizọs, anyị aghọọ ndị ngana. Wunye aka abụọ n'ụkwụ, jaa Jehova go bring am. Ekwuo ego abụọma 23. Jehova ọ na-azụ onye achọghị ime ihe ọbụla. Taa, ịzụ osisi ofu naira, ihe kapịnta ji akụ ya ntu bụ naira 3. O juru gị anya? Onye na-amụkwa kapịnta? Ọ ghọọ n'ọrụ before the war. Ihe anyị na-amụzi bụ vidiyo na TV ma ọ bụ ọ chọwa ahịa London. Kama nwanne m ga-ewetu anya ala hụ ihe bịa n'ụkwụ, ọ ga-eji rijuo afọ, anya atọ ya n'elu. Ị ka na-achọ koken ị ga-ebu, onye mmanya ngwọ ruo ụlọ elu. A na-agbakwa bọyị taa, onye ọbụla chọrọ ịbụ ọga. Ilu onye fee eze agaana. Nwata na ọta anọ echi, ọ chọwa nke zuwa ọga ya ohi. O chefuo na onye ohi na-ezu ihe ya na-efu. Nwata gị mụọ ọrụ taa, agrimenti anaghị agafe ofu afọ, ọ dị ya ọsịsọ. Ọ bụrụzi onye mụrụ ịlụ ụgbọala, ọha ajọ mekanik na-egbu onye nwe moto. Onye kwuru na ihe na-eme anyị esighị anyị n'aka.
si anyị n'aka. Ihe na-esi nwambe isi dị ya n'arụ. Ihe anyị na-enye flawa isi ọma na-arụ ya ka ọ dị. Mgbe Chineke kere ụwa, ọkwa ihe niile rụrụ mma. Ma taa, anyị na-ebe na ụwa emebigo na ihe niile emebisigo. O nwere ihe mere ụwa, ọkwa mụ na gị na-emebi. Ọzọ, asịrị, ịgba asị, anya ukwu na amagọma